afọ ọma nọ ụmụ ọdịnala Igbo asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m onye chụwa anya daa, onye echecha ihe ọjọọ ya eme anya mgbe onwe asị m onye isi ha ji wee dịrị anyị dịgbo onye ana ndụ, onye isi ha ji wee nọrọ anyị nọgbuo onye ana ndụ. Asị m na anyị ga-ejere obodo na-arụ obodo. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị, maka na adị nke ibe na ọ na-agụ akwa na-agbawa obi. Ise aka mbụ ka onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazi onye nchụaja n'ọdịnala restoration ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị bụ gịnị bụ alụ n'ala Igbo. Yarakwazi kere onye ọ dịrị ịkpụ alụ, maka na ekele ọrụ eke. Yes. So n'ụbọchị taa, ihe ndị kwesịrị ịma, gee ntị ma gee ntị nke ọma, na vidio ebido na mbido were isi jedebe. Ị ga-amụta something ga-enyere gị aka na ndụ a. N'ụbọchị taa, ejegoro m na temple gị gọọ ọfọ. Echefukwala na o nwere ndị anyị na-achụrụ àjà for 14 days nke ọnwa Febụwarị. Ọ bụrụ na anyị mesịa ya ụbọchị Mọnde ka anyị ga-emechi ya. Ọ bụrụ na iso na ndị niile sonye na ya bụ àjà, ụbọchị Mọnde anyị ga-enwetakwazi vidio ya bụ nchịkọta ya bụ àjà achụrụ 14 days nke bido n'ọnwa 6. Then ọ bụrụ na anyị mesịa nke a, ọ bụrụ na ime isiri nke ọnwa a, nwekwara ike sonyekwa na nke ọnwa March. Anyị kwuru na ọmaka ga-emere ndị enyi anyị niile, our friends and partners, friends of the temple and my children all over the world, ihe ọma ka nsi ya mebe. Then wee kwukwa, ọ bụrụ na ị chọrọ ka ị bịa for counseling, chat ya m anyị book ụbọchị ị ga-abịa. Counseling anyị bụ sọsọ Sunday 8 to 2 p.m. mana ọrụ mmụọ anyị na-arụ ọrụ mmụọ Monday to Saturday. Anyị na-agbakwazi afa miri emi kwa ụbọchị ụbọchị ọbụla. And ka m si ekwu, distance is never a barrier n'ọrụ mmụọ ọbụla. Etu ahụ o si wee dị izi na mmadụ nwere ike kama na-ekere ọrụ eke, ọ bụrụ mmadụ niile ga-emewe, mana ihe na-achọ ịkọwarụ in spiritual activity. Etu ahụ o si wee dị izi na mmadụ nwere ike hypnotize somebody, manipulate somebody that is not even there. Etu ahụ isi wee marụ na mmadụ nwere ike iji aha gị rụọ ọrụ ọjọọ using the dark energy, ọ ma jee onye nọ mba ofesi ga-emetụ ya. Etu ahụ ka o si wee dịkwa na mmadụ nwere ike isi ịnọ ebe a rụọ ọrụ ọma n'isi gị, dịkwa na isi onye n'obodo oyibo ga-abịa na mmezu. Ghọtara ya? Eziokwu na ọ bụrụ mmadụ niile mewuru nke a, maka na ekere ọrụ eke. Mana ihe na-achọ ịgwa gị, mark my words, distance is never a barrier. Ndị njeru nke Chukwu ndị na-agagharị na-eme mma maara gị karịa ka iche. Ghọtara ya? So ọ bụgoro na ị nọ ebe dị anya na ịma bewu na temple, enwere information anyị need from you ka anyị gbara gị afa mmiri emi. Nke mbụ, afa gị in full, your surname, your town name, your mother's name, your mother's maiden name, and your mother's town name. You know why? Na mmụọ na-eso mmadụ o siri na be nna ya, o siri ikwu nne,
So when we get all these information, we call all the entities of powers. Must be like a most people draw hard to joke the hag again. Never go on. Yes, go on in the mania. No, catch them my wedding. You got there? Yeah, we hit them. The issue I ji back here were good but star. Echefukwara na nnecha vidiyo anyị etụsara ya ndị ọzọ maka na ihe ọma mere ofu onye ama ezu. And echefukwara na festival anyị ga-eme n'Ugochi Ọdịnala Temple n'ọnwa June na anyị ga-enye mmadụ onyinye dị iche iche. Ofu onye ga-ewu the staff price of ihe gbara ọkpụrụkpụ anyị ga-enye ndị our friends and well wishers. Nnecha vidiyo anyị share ya ndị ọzọ. Adụ m agwa ụmụ Igbo ka anyị niile nata back to our root, our ọdịnala, maka na nkụ dị na mba na-enyere mba niile. Ọ bụrụ na onye ọbụla sị gị nọọ site na ikperuchi ndị mba ọzọ ka ị ga-eji wepụta ihe si mba na Chukwu Okike a na-anụ olu ndị Eshia, na-anụ olu ndị India, na-anụ olu ndị China, na-anụ olu ndị Arab, because okpukpere niile nọ all over the world they are giving testimonies, meaning na chi Okike kepụrụ ihe niile na-anụ aja na ayịyọ na ekpere ndị ọbụla na-achụ na asụsụ nke ala amụrụ ha. Ịghọtara ya? Ikwere ka mmadụ rie gị erie n'ụdị na ọsụsọ na iji aha onye nwa wee yọọ n'aha onye nwa ka ị ga-eji wee nweta amara, ọ bụrụ eziokwu. Na mba China enwere multimillionaires, India enwere multimillionaires, ha na-ayọdo aha onye nwa mana na ha yọrọ n'aha Chukwu Okike, the Almighty Father, because those bringers of the messages did not say na a ga-ayọ n'afa ha. Ịghọtara ya? Awaga chigata na ọdịnala bụ ụzọ ndụ. Ana m akọwara gị ihe bụ kọ ọdịnala. Adị m ekwu okwu a wicked person nọnụ na-agwọ ọgwụ, na-ehipnotize ndị mmadụ, na-eme mpụ na ọtọ n'ọdụ iche iche. Ihe a bụ shia ajobi, ọ bụrụ onye ọbụ ọdịnala. Onugo ezigbo onye ọdịnala asụ nsọ ala mmanụ na ala na-egbu mmadụ, and na sọpọtụrụ ịkwafu ọbara of any kind. Ịghọtara ya? And na sọpọtụrụ ịkwafu ọbara. Ata na ndị gboo onwe ndị metara ihe ọchụ ha na-agba ọsọ ọchụ, ha na-akwụkwazị aka ọchụ. So ọ bụrụ ya wicked uncle nọ na village dị naturally wicked na-egbu ndị mmadụ, ịpụta esi na ọ bụ onye ọdịnala, ọ bụrụ eziokwu. Ọ bụrụ onye jụ na ọma eji ụka ọbịa, ọ bụrụ onye ọdịnala. Enwere ndị ọrụ onwe ha, ndị abụrụ ọrịa ndị ọdịnala. Ọtara ya? Isiokwu anyị n'ụbọchị taata bụ gịnị bụ arụ. Ka anyị akụwago m ihe nkwa wee bataziri ihe bụ isiokwu anyị. N'ọdịnala Igbo, mma akụsịrị gị ọtụtụ ihe bụ arụ. Ụfọdụ n'ime ha iwetazie ndị ọzọ. Ọtara ya? And o nwere ihe dị na-arụ, ihe dị anwụ arụ n'obodo ndị a nwere ike ma ya bụ na-arụ n'obodo ndị ọzọ, mana m ma emetụrụ aka ihe ndị ọkpụ tọrọ ọkpụ bụ alụ n'ọdịnala Igbo. Ọ bụrụ na it's not allowed for any human being n'ọdịnala Igbo to sleep with father's wife. Ịghọtara ya? Yes, no justification. When your father is still alive. Mana for any reason, ọ bụrụ na your father is late, maybe na your father were a younger wife, and for any reason, na-enwere genuine intention n'ebe that your stepmother nọ, ị nwekwara ike ime omenala etu esi eme ya. Kuchie ya maọbụ lụọ ya. O mere na be anyị.
O nwere oge during the war, o nwoke nụrụ ụba nwaanyị wee nụọ the younger wife, that nke ga-enye ya nka. O wee rụzie na ofu nwa ya nwoke na-abụ ojecha agha mgbe abata, mgbe ụfọdụ onwe mgbe ọ na-utere nwunye nna ya ka ikpeazụ nkwa setiekwa abịa atendị ọfụma butere ihe nri nyekwasị ya nna ọfụma. Etu o si take care of this guy wee tụọ the guy ụtọ nnukwu. Emesikwari nna ya nwụọ, ma duto na this younger wife a lụtara owu, so ofu nwa nwoke ka ọ mụtara nna ya ọ dị ya nwụọ. So mgbe nna ya nwụsị akwasịrị nna ya, o jecha agha bata jezie mee etu esi eme n'omenala Igbo, nwakwazie nna ya nwa na baa ebe nsi is allowed, maka na ofuru normal process. Nke ịbụa, o nwekwara onye nwere ike ịwụ na nwanne ya elese ya younger brother nụrụ nwaanyị amụta ofu nwa, ma ọ na ọ mụtara amụta wee pass ya brother wee pass on. Nwunye nwanne nwoke a nwere ike ikpuchi ekpuchi ma ọ bụ ịnụọ ya fresh. Enwere mmemme a na-eme na ọbụla nkwuchi ọ dị official. Imagine na henceforth nwa ọbụla ọ na-amụtazi nke gị. Mana ihe bụ alụ bụ na nwanne gị nwoke na-alụ nwaanyị dị ndụ, ijesi n'azụ na-abraụzụ nwunye nwanne nwoke, ibukwa alụ. Ibukwa alụ ma ọ bụrụ na nna gị na-anụ nwaanyị nnukwu, the last wife nwere ike ịdị young, nwere ike ọ bụrụ ọgbọghọ ma ọ bụrụ onye tọrọ, ije na-abraụzụ ya n'azụ, ibukwa alụ. Ibukwa alụ ma ọ bụrụ na ije na-edine ya step sister ma ọ bụ any of your relative, whether we nwoke ma ọ bụ nwaanyị. O nwere ndị na-eme ọtọnọ ha na relative ha na-edina ya, ọkwa alụ ka ị na-eme. Ma ọkwanụ mgbe ị pụtara wee je dine ịnọ, ịghọtara ya, ọkwa alụ ka ị na-eme, a ga-akpụ alụ. Ma mgbe nwanne dị na nwanne ya, a ga-akpụkọ alụ. Ịghọtara ya. Ma ọ bụ for any reason mmadụ edina nne ya, iwe justification, a ga-akpụ alụ. Ma ọpa mmadụ di na nwa ya nwaanyị, a ga-akpụkọ alụ. Ma nwanne nwoke di na nwanne nwaanyị, a ga-akpụ alụ. Ma ọ bụ nwoke jekwuru nwoke ibie, a ga-akpụ alụ. Ma nwaanyị jekwuru nwaanyị ibie, a ga-akpụ alụ. Echefukwana na ndị ụka ọbịa bịalụ mee mpụ na ọtọnọ, enwere ike asị gị na ịnụ more than one wife na njọ ka ọ bụ, mana ha justify ya lesbianism na homosexual. Ịghọtara ya? Ikwu ha sị na it is a matter of freedom, not their right. Ịghọtago? Mana asịsie gị na ịnụ more than one wife dị njọ. Ịnụ more than one wife n'ọdịnala Igbo abụrụkwa ihe ọjọọ, mana ị ga-eme ihe etu esi eme. One, ọ bụrụ na enwere any reason ị ga-eji no more than one wife, is your own business, and I will advise you no ga-enwere reason, cogent reason why you made such decision. Two, you need to inform your first wife your decision to marry the second wife as in onwe assistant. Understand? Yes, mana ọ bụrụ ka mmadụ niile nwere what it takes to marry more than one. So mana eso nkwu ndị ọ ga-ekweme nwere ike ime wienu is their right. Ọ bụrụ arụ n'ọdịnala Igbo.
So ọ bụrụ na onye ụka sị gị na ịnụ more than one wife wa sị na Eze-Ana no asị. Ọ bụ ihe alụ mmadụ ije ya were ihe a na mmadụ like ifuru ebe mmadụ manyere atụrụ idekpụrụ ya, ma ọ na ije were ewu mmadụ, ma ọ na ijere ebe mmadụ dewere jie jee gwuru jie without the permission of the person. Then ọ ihe ndị a walụ ada ekwusi maka igbu mmadụ walụ nwa n'azụ. A ga-akwụ onye anwa ịkwụ aka ọchụ ma ọ bụrụ na mgbe onye agha mechaa chigharị ma chigharịkwa. So igbu mmadụ nnukwute ọchụ n'ala Igbo. Mgbe gboo ndị mmadụ nwere ike for any reason ha egbuo mmadụ, some ga-eje kpụọ alụ dị na ya, some ga-agbapụkwara ọsọ n'obodo ahụ. Ọgara ha mana the consequence of igbu mmadụ is so huge n'ọdịnala Igbo. So sere aka n'ihe gbasara ịkwafu ọbara of any kind. Inyekwara mmadụ ego ka o jee gbuoro mmadụ of any kind, ma ọ gwara ịkwado nye mmadụ ego ka o jee mee abortion. Ụmụ ihe ndị a dọrọ mma because ha ga-ewetara negative energy. Ị ga-anọ n'ọgbakọ ya for donkey years. Ya na ihe ahụ ihe kwesịrị ịma. Then koro onye ọ bụ ọrụ ya ịkpụ alụ, ekere ọrụ eke dịka o si wee n'akwụkwọ ndị ụka ọbịa agbụrụ Levi. Agbụrụ Levi bụ ha ụdị ọkpara. Agbụrụ Levi bụ ha maka ọ bụ ọrụ ha bụ ndị ụkọchukwu. Ị nwere ike nụọ akụkọ gbasara Good Samaritan na akwụkwọ ndị ụka ọbịa. The reason bụ na once a priest is going for ịchụ aja, is forbidden nyanwa ije metụ ozu aka. So for him, he thought that the man is already dead and is not allowed to touch a dead body. That's why the man moved. Maka na enwere preparation onye ọbụla bụ onye nchụaja ya akwado onwe ya n'ụzọ pụrụ iche bifo ọbanye na ịchụ aja. So nke a bụ ihe kwesịrị ịma. So agbụrụ Levi etu akwadokwa n'ala Igbo, enwere ndị na-akpụ alụ, enwere agbụrụ na-akpụ alụ. Ọ bụrụ onye ọbụla ma ọ dibịa ọbụla oje wara ọfọ no. Ọ bụrụ na isiro na agbụrụ na-akpụ alụ, nwere ọfọ eji akpụ alụ, ọ bụ ọkụ sọ n'isi na agbụrụ isigoro na agbụrụ na-akpụ ya, i kwesịrị inwe ọfọ eji akpụ alụ. Nna anyị na-agwa anyị mgbe asị anyị eji n'ọnụ anyị kwu na ihe abụ alụ, maka na anyị kwuo na ọwa arụ ọ bụrụ alụ. So what you need to do is that ọ bụrụ na agbụrụ na-akpụ alụ abụcha ọgwa sọsọ ndị bụ bi na geophysical topography of the present Nri. Nri is ancient kingdom, mana enwere ndị ụmụ Nri ebuka. Ịmara enwere ụmụ Nri ebuka. Ịma ọ na-Enugu ukwu bụ ụmụ Nri, ọ bụrụ ọsọ present Nri bụ ya, and so on and so forth. Enwekwara ọtụtụ ndị mmadụ ụmụ Nri, but they migrated very long time, within thousands of years, from their geophysical area. The present Nri. Present Nri town is a very small town. Mana enwere ndị bụ ndị maka na ndị Nri bụkarị ndị njenje because of the nature of their job. Let me tell you about what happened in my own clan called Uru Damage. Uru Damage is one of the 9 clans making up Ogbuefi EZE-ANA Ugochi as a village. A gwara anyị mgbe a na-abịa n'Oraifite na o nwere ebe a na-agbọ ebe ezumike Nri. That is ebe ndị Nri na-ezu ike. Onye ka eji akpọ anyị mgbe awa Ezumeere. A na-akpọbi Ezumenshi ebe ndị nshi na-ezu ike. The olden days due to their way of the pronouncements then.
The reason according to the history akọla anyị n'obi anyị bụ na nna anyị fa na-abịa ịbịa kpụọ alụ na Oraifite ọzọ obodo Ọkịja ihe a those axes. Mana ha bịa kpụcha alụ a ọ bụrụ iwu na everyday ọbụla na ha ga-anachi ya na the present ancestral home. Ịghọtara ya? So ihe a na-emezi bụ nnukwu nna anyị a bụ na ọ bịachaziri bịa mekie setụlụọ na present Orudo Amaechi bụ n'obi anyị. Mgbe ọ setụlụziri ebe anwa, ihe ọ na-eme bụ onye kpụcha alụ n'ebe dị iche iche ọ bịa natakwaba anyị. Akọchara ya akụkọ that he was a very great man during that time, na o jebe ije rụọ ọrụ ya gasị ebe njem ọ na-eje na ọ na-ebu ihe ọba eji anyụ mmamịrị na o nwere ike ịpụ n'ụzọ nyụọ mmamịrị na mba. That is the way things have been done all the days. Ọ ga-ebu ọba ya ruo n'ọnụ ihe na ọba ya ka ọ ya anyụ mmamịrị, because he doesn't want the power that is in him to be wasted in another person's town. So no mmamịrị ahụ ya anyụ ọ batakwa ọbatacha na be anyị ebe a na ebe a o nwere o mekere a settlement center ka ọ ya pọs the man in the west. So he was a great man. So mgbe o megataziri katabazi ahụ na age ya na ụmụnne ya na ndị bie ụfọdụ wee setụlụzie na our present place. Nyanwa anachi ya gwazie back to ebe anyị si pụta na-emezi ọnọ ọ bịafụ ihe ndị ezinụlọ ya na ụmụnne ya na-eme nene ka ha si arụ ọrụ, hapụzie ọfụ ya eji akpụnya bụ anụ n'obi anyị. Ọnọzi ọbịa visite n'ọnya ka o mere ife omegazie pass on, but his descendants did not go back to their previous origin. You understand? As in that time, obodo niile bi around us ma n'ime anyị ha na-asụ udobe na ebe ndị isi na-ezu ike. Ịghọtara ya? Ebe awachi in modern world now, going back to wherever is something that happened a very long time. So we settle even in our present Oraifite. If you about our clan, they will still tell you that no one did not wallow on this hill. Every town has onye ọbụla bịara abịa kama na the early settlers. Like our people who are early settlers. But for the fact that there were not too many, it's like a family no near one day most as our own clan. Meanwhile, other people make it up for it to see man near my every teacher where they are. So it to acquire for the leader. Oh, what over the gauge if one day will then I iche ekwe history ha and tradition ifukwa na ha nwere ụdị nkuzi ori. Ịghọtara ya? So ọ bụrụ iwu nọ the present n'ịma taa ka ị ga-ejebe. Enwere ndị na-agbụ alụ na so many other times. Ọ ejikwa esi agụkwa gị enwere ndị na-agbụ alụ sigasị n'obodo dị iche iche. Na ike ije uke ngwa ike fụfa jekwa so many other place weta gị Ogidi ngwa ike fụfa ya fụfa ha n'Ogidi. So ha dị many. Ọ bụrụ ọsụsọ na ofu town ka e nwere ya. Ịghọtara ya? So ọ bụrụ ya. So a na-agbụ alụ. Mana gbaa mbọ ka efu n'ihe ọbụla bụ alụ nọ n'ụzọ gị. N'imere a peace and reconcile ka a ghara inwe ihe ọbụla alụ ọbụla of higher magnitude ga na-ekpe gị ikpe na mmụọ. N'imere nke a maọbụ n'imere nke a. So therefore, wepụ aka n'ihe ọbụla bụ ọtọnọọ. Wepụ aka n'ihe ọbụla bụ alụ. Zekwalụ nwunye mmadụ na ọ bụ alụ. Idina nwunye mmadụ na ọ bụ alụ.
Kama feel free to marry as many as wife as possible according to ka ị ga-esi wee take care. Inwe ajụjụ na ihe a nkọwa taa, send them message 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ afa m. Ya gazienụ. Ọfọ.